ịracha ụtọ abụ ebe okwu dị bụ ịracha ya ya nyụlipụkwa mkpụrụ ya maka na ọ bụ onye kpara nkụ ahụhụ gwa mgbere pụtara anya ọrịrị ya ga o ji agba n'ụgbọ aja ọsọ agbanyere ya aja egbe maka na ọ bụ na ofe nwere ebe ya ebe ka a na-agba atụ ya atụ mana atakịtakpa na-egbepụ uru ọkụkọ atanwa ọkụkọ kpọrọ ụmụ ya gawa n'ote aka ntị adịkwa Ifrem ka e duru n'udubo ọhụrụ ọzọ ahịa afọ na-abụ ọ sị na ahụ ya achọọ na nwaanyị ọ pụọ chọrọ otu nwa agbọghọbịa na-akpọ Christabella emere Christabella ihe ihu anaghị atọ ya amụ o wee weta aka na ngwụcha izu ụka Christabella sị ya ka ha gaa gwuo mmiri Ifrem wee bute ụgbọala ya ha wee gawa ha agaala gwucha mmiri chi ya na-eji lata o buruzi ụgbọala ya na Christabella ha na-ala Christabella apụtasị ya na o nwere ụzọ ha ga-agba ka o gosi ya ụzọ ahụ Ifrem nwoke nọ n'ịhụnanya ekwe ka ha gakọtaziri n'ụzọ Christabella ewepụta egbe tụdị Ifrem si ya nyara moto gawa ebe ọ bụla ọ sịrị anya gawa Ifrem ejiri ụjọ na anya moto ebe a sịrị ya gawa gagidepụta n'ime ọhịa ọ sị ya kwụsị Ifrem akwụsị ọ sị ya lụtuo Ifrem alọtuo ọ sị Ifrem yisisi akwa ya niile ma traụza ma efe oyi n'elu Ifrem eyisisie obi Ifrem bụ na ya anwụna ọ sị Ifrem rikpu na buutu Ifrem arikpu na buutu o mechie buutu o wee nyere moto Ifrem wee pụnwa Ifrem amaghị ebe a na-aga ọ pụta n'ụzọ gbaa fuel isi fuel a na-esi Ifrem n'ime moto ikutu ume ara anya ahụ ọ gbacha fuel na-apụkwa gagide otu ebe paakị ya pụnwa Ifrem amaghị ihe a gara ime nọkatakwa banyekwa n'ụgbọala buru ya pụnwa ọ ga-akata na mepee buutu si Ifrem rituo Ifrem arituo leghara anya ọ bụrụkwa otu ebe ahụ ọ nyajere ya ọ sị Ifrem yisiri akwa ya Ifrem eyisiri akwa ya ọ chị ya kii moto si ya lanwa mana ebere ya na-emere ya Ifrem eyiri efe ya kpa aka na traụza ya fonu ya dị ya ọkpa aka na akpa nke ibe ego ya zuru ezu ọ na-eche ka ezi ihe dis girl mere olee ihe na-akụ ọ bụrụ to 12 nke abalị mana ihe tụrụ Ifrem n'anya bụ na efe ahụ oyi na-esi kakwụ na-esi mmụọ na mmadụ ọ na-eme ka ọ gbaralaruo yipụ efe saa ahụ ọ gbakọtazie n'ụzọ pụta ndị nche akwụsị ya gbaa anya ọkụ n'ahụ ọ bụrụ ọbara juru ya ahụ ajụnwe ebe o si Ifrem mee ka okwu akụ ya nwa ya kpọchigide n'ụlọ mkpọrọ na-eche ka chi bụọ ka a mara nke o mere ha ekweghị Ifrem kwuo okwu ka chi bọrọ ka a na-anụzi na o nwere ebe e gburu mmadụ ajụọ Ifrem asị na ya amaghị ya anya lekwa ka o si wee mee asị Ifrem kpata lọya ndị na-aga n'ụlọ mkpọrọ aganwa Ifrem akpọọ ya kọwara ya ka ihe niile si wee dị ewechaji Ifrem to court ọ bụ ka e mesịrị ka a na-anụ na nwoke ahụ egburu na-akwado agbamakwụkwọ n'ụzọ obodo oyibo wee bata Ifrem asị na ya amaghị anya ihe ọbụla ụfọdụ ndị hụrụ mgbe ihe mere akpọọ ha nyime Ifrem efe nwoke ahụ Christabel gbara fuelu na nke ya asị na ọ bụ Ifrem mere ya na ọ bụ efe a ka onye ahụ yiri bịa gbanya fuelu na ọ na-ese siga ụbọchị ahụ Ifrem asị na ọ bụghị ya ọ na-achọ ka ọ kọwaa mana enye ohere eyighere anya bụ ikpe ụbọchị ọzọ ka e yigharagidere ruo mgbe a ga-ekpe ikpe ikpeazụ Christabel akpadoro bịa ka ọ mara ka esi kpeta anya bụ ikpe ka ịhụ ka uche ya dị n'ebe akwụ mara Ifrem ọ na-elegharị anya leda anya ala o wee leda anya wee hụ Christabella ọ gakwuru lọya ya gwa ya na ya hụ na onye ahụ na onye a gburu onye ahụ ọ sị jikwa n'aka ọ sị ya na ya hụdoro ya ama lọya ahụ akpọ onye uwe ojii gwa ya wee yigharị ikpe ahụ n'ụbọchị ahụ ndị uwe ojii wee soro Christabella lama n'ebe obi mana ha emeghị ka Christabella mara na ọ na-eso ha alagidere Christabella emepe ụzọ banye ha wee kọọrọ ya aka Christabella emepe ụzọ bụrụ ndị uwe ojii obi amapụ ya ha sị na ha bịara ịsaachị be ya ọ sị ha for what ndị uwe ojii abalị wee sachịta egbe sachịta daga aka na-akpa aghọ Christabella otu aka ụbọchị asịsị ka ekpezi ikpe ikpeazụ eyime Christabella efe ahụ tere ọbara ime ya traụza ahụ wee jụọ nwoke ahụ agbara fuelu na nke ya tizi aka ọ bụ onye a ọ sị eziokwu ka na-agwa gị na onye a bịara gba fuelu ụbọchị ahụ etu a ka esi wee jụọ Christabella ihe nwoke ahụ si obodo oyibo mere ya Christabella sị na aha nwoke ahụ bụ Humphrey na ha abụọ menwere enyi o wee tụ nwaanyị ime wee lụọ obodo oyibo Christabella na-ezigara ya ego na-ezigara ya ntanimo n'ebe ahụ o ruzie ka ọ ga-alụ nwaanyị ọgbagha anya na-ejiri maka ime ahụ atụmara ya nne na nna ya chụpụ ya n'ụlọ ya gaa n'ahịa n'ihi a ka o megidere wee mụọ nwa Humphrey were chefuo ya chọrọ onye ọzọ ọ ga-alụ ya gwa ya gwasị ya na ọ bụghị klaasị ya were furu ntutu taa na ya ga-adị ndụ Ifrem alụọ nwaanyị ọzọ ajụ ya kekwala ka isi were Ifrem tinye n'ọnwa dị etu a ọ sị na ya were ya na nwoke niile bụ otu ihe na ọ bụ ihe Humphrey mere ya ka Ifrem chọrọ ime ya werezi ya mere scapegoat ajụọ ya ma ọ na-ata onwe ya ụta n'ihe o mere Christabella sị laị na ya na-ata onwe ya ụta wee kpee ya ikpe onye gburu mmadụ wee sị na Ifrem ga-eji 200,000 wee gbara onwe ya etu a ka Ifrem si wee dị free wee were isi ya na ndụ ya wee pụta o wee bụrụ etu a ka Chukwu si wee napụta Ifrem gee m ntị ụbọchị mbụ Delilah jiri aka ya rụọ aka n'ebe a ga-aga outing ụbọchị ahụ ka a kpụrụ Samson isi ọ bụkwa ya mepere anya Adam mechiri anya Samson emela ebe ị pụtara hụ nwaanyị ma bụrụ Delilah ka bụkwa agụba na akpa na-akpagharị ọ makwa onye nwụrụ n'akpa ya na-ebe ọ makwa onye bụ n'isi ụzọ ya na-atụ ọ bụgide nwaanyị ka ị chọrọ ịlụ ihe asaa n'anya maka na onye gawara n'ebe a na-agba egwu ga-achọta nwaanyị ahụ ga-agbagide egwu be ya sikwa na be ya gbapụ maka na onye gara n'osi ụkpaka gabute ụkwa bụ ohi ka ozu ịkụkwara ka o mee gị tupu ị mara na ọ na-eme ntị adịkwa ya gazie